Ee, ke gbadere m nkụzọ o. Oh, mumu no too much. Ehe. Ela Abigail. Continue. Ee, ị hụkwala arịrị ka nrokwu ere gị? Will you keep Ee, quiet? tiri ekpere emedo n'obi medo obi apịwala m. But asị m agwa gị, taa wụ birthday Miss Juliet Nwachukwu. Ee, nini. Ọkwụkwọ otu ezi anyị jere iri irire ṅụrụ. Continue. Eni lahụkpegbuo ee madụ akpa gị meziri lahụ ji mezie ya taa ị ga-erigide taa afọ ekwu oge egbe ka afọ ekwu egbe nwa m ee lahụ jewe ekura awụghị m kwovuru n'ekurarị ihe okwere gị na-agba gị chịrị ọla anụ flash ọbara ọbara mmahụ iji narịrị na mara erisi na ehu m ji ekuri nri mba na ahụ m popo kura ee gashi ike echuwe gị ee ngwarị ngwarị ka biko ụmụnne m ejikwa m ohere na-asị Miss Juliet Nwachukwu, happy birthday. Otu eji emewe ncheta ọmụmụ ke gị taa kwa, asị m Chineke nna ga-enye gị ogologo ndụ na ịga ahụ isi ike. Chineke ga-echekwa gị, ihe ọbụla ikpiri aka ga-agazi gị. Nwaanyị Mbaise na ezinụlọ ya lasị gị, happy birthday Miss Juliet Nwachukwu, happy birthday. Gaga music.